Afambo Honorable Kenneth Kenechukwu Ezeabiekwa Ezeego Ogbunka. Onye nọ m n'akụkụ bụ ezigbo nwunye m, my lovely wife, God-sent wife, Mrs. Linda Adamma Ezeabiekwa. Anyị bụ ndị Ogbunka in Orumba South local government area of Anambra State. Ọ dị egwu. Ọ dị egwu. Ife anyị bịara ebe a bụ ka mụ na ụmụnne m ndị intervention solo wee kene Chukwu n'ife ọma Chukwu na-emere anyị, wee kene the God of intervention. Ọ dị egwu. Praise the Lord. A long journey, but obelu n'obi aṅụrị. Anụ m nwanyị na 2006. I wee chọwa nwa for the good 12 years. Good 12 years, ọ ife anyị chọrọ nwa. Ọ dịka a ga-ebi, dịka ama mbi. O nwere ebe a na-eje eje n'ụwa mejọrọ. O nwere ife a na-eme eme n'ụwa memerọ. Nke nne testify today, even my parents in ebe a, ha mara ife nje and fa mara ka nsi je. O nwere mgbe fa ga-abụ fa nọrọ n'Ọnịcha, mkpọrọ ndị amụma ndị ụka white, kpọrọ ndị ekpere ọwụna. O nweghị ụdị ihe enyi na be, mgbe ụfọdụ enyi olive oil, mgbe ụfọdụ enyi nnu, mgbe ụfọdụ enyi many things. Si m n'ọkọ wee dị mma. Beta a sị na onye mmiri mabara ọ mara ebe ọ nọ wee mabịa ya, a ga-amakwa ebe ọ nọ wee kwụsị ya. Mụ na Chimuye since m pụtara ụwa, ebi m obodo oyibo 1993 ka m jere obodo oyibo. I was 16 years and I was a multi-millionaire. I was a philanthropist, na-enyere ndị mmadụ aka ọfụma till 2002. O nwere ife a na-eme emume ndị be anyị na-akpọ ericha apụ ọrụ. Mgbe si obodo oyibo nata, mgbe aha ka ebiri this 200 naira n'otu ọfụ na Germany ka nọ. Onye ọbụla n'obodo oyibo ma onye mba ọfụma, ma ndị nọ na Nigeria na-anụ maka m ọfụma. Epe m pepụta na-emesi ya ike. So wee bata na baị wee bịa mmesịa ka ngosi ndị baị nọ baị ka nọ wee ritu 200 naira note for the first time na the whole Anambra. Ka nsi wee the next day ya, a na-arụ m n'abalị that day. Ọ dịka o nwere nduru si na-arụ m fepụ ike bido gwụba m. Since that day ka m bido nwewe problem 2002. Wee megide na-agbagharị njikọ obodo oyibo nata gbara aka, everything was in vain. I was doing nothing virtually. But it's from a wealthy family then. So and and more with access. I was selling my asset in Lenka, where they are menka, a metropolitan in that body. Just managing, but a mama. Because the bite you see, Uto na face na sa nama, Omara Kew. So for that, what I had now for Jen and Norfuma, and no more for my them, money energy. Where Jen no wine. Na 2006 with the management yo, I don't can wine down with the proper management. When you move well, no, and what if I'm mego? Where better? Where will the Zibo me wear better? Nanamu where fear nana carry a more as on wafer. Ogom wine ogom okay. Fazu kudere nwafa zokpo biko kwọrọ nfa aka biko. Akụkọ karịrị mmeji nwayọ because nkọba akụkọ a chi ga-abọ and chi bọọ ama nkọsị dị akụkọ. anyị wee biri na-eme ka nke ọtọ ya short o wee luo mgbe m kwụgharịgide onweghị ụdị ndị ekpere abịaghọ na be m. My father ha ndị a na-eme isi ike na Catholic Church nọ ya wụ isi ndị night achọghọ ndị ekpere nke achọghọ ndị ekpere nke nọ Catholic. M wee kpọọ ya sị ana m azụ onwe m and I'm of age ịzụ onwe m.
ọ na-esite ọ nọrọ Ọnịcha mkpọrọ ndị ekpere ndị ọzọ bịa kpọrọ nke a bịa kpọrọ nke a bịa enweghị ihe emeghe na be anyị okwu mkpụrụ ihe onweghị ihe wụ ọkụrụ nke ma ọ na-adịkwu more problem add but mbọs lion the liquid metal mba na-abara agụ ovu ngwongwo zọbatara okwu n'ogbu nka chief na ya because m na-egosi ya teepu lion n'ụlọ ọ na-afụ ya na-ebelieve but ihe jikwa ya ji ya katọlik ọ ihe ji ya deti mebiri ihe na be anyị to the extent na ụmụnne m na-abụ onwe nke m tọrọ a na-akpọ Chinedu Ezeabe kwa jos nwụọ like that nwee nke tọrọ m Emeka Ezeabe kwa jos ka o bujezi ụmụ ya akwụkwọ daa nwụọ kwefu na ihe na-achọ ya bụrụ obere ife obodo m niile dere ji a na-ene anyụ ahụ ndị bụ ụzọ bụ ozie ndị na-achị ikpeazụ n'obodo iti na-ewute m na-agbagharị na-etigharị ka nwoke ya ka elu mbọsị ọpụgo kedu ya ka elu onwe onye ku nwa mgbe anyị batara ebe a mgbagharịgide wee bata na befa mama wee bata na befa tinye m ebe anyị si ụlọ ọgwụ ka mama eme transplanting ọ sị m don't go mama sị m gịnị don't go to intervention Mama Lion sị m go to intervention before m ruo ebe a na onye nwa anyị ga-ezute m nsị amadị alaike ije ebe a na-ekwo ekwo ịma ekwensu na m achọghị ije ebe a na-ekwo ekwo na ịfụ lion na-abịa ogbuo ọsị mba na ụmụ ya na ya na bifo nneru na ụmụ ya na ya na nsogbu adịrọ si oke nkwere nnabata ebe a bịa kwụọ na line ozugbo otu Chukwu si eme ife mfụ lion wee sị wee ọgwụọ oziwe m ozi ozugbo si ya n'eziokwu wee schedule wee bata ogbu nka wee bata ogbu nka dere gịnị ji otu o si aga ka lion otu a iji ya ntọọ na one ya anya ọ jụọ m eyi ndị ụka ekpere ntọọ na one ya si anosa eyi gị ndị baba ma nsi anosa na-esokwa ya ihu ya na-echenji ka na ọwụzi lion maka nna afụ ihu ya na-echenji ozugbo na-eti mkpu na-asịzi nsogbu adị mgbe nke wee eziokwu metata mfụnanya anyị nọ ebe a lion jee ebe ahụ eniri ọgwụ wee jee bọọ ya bọchaa ya wonye ya enu sị m it is done wee sị m it is done that I should go na ebecha ekpere anyị wee naba wee na-arute Ọnịcha ruo echi ka ndị si ata nke na ekpere okpe ịma na biya na awa Aso Rock so kụọ aka bata mee asị ifu na m bịara ike na the man of God ọ na-apụta sekpuru a na ọzụkwa akwakwa si ya biko na-enwe nkwa n'ụmụ nwa to my greatest surprise ọ sị m from today nkantọ 9 months na nkantọ 9 months napụ ọ sị m bịa nwoke m mekwe ekpele 3 days fasting isi ya no problem napụ kpọkwa m ọzọ sị m ife mma m nwa nwoke m wee tie I say I claim it in the name of Jesus m wee naba Chukwu intervention na-atụ m egwu God of intervention na-eme gịnị na-atụ mụnwa na onwe m egwu ịmụkwa na 9 months akpọrọ afa exactly that 9 months otu ihe ede otu ihe 1 hour nwunye m put otu bed. This is the evidence.
Then business anaghị aga before. Ote go mfudebele ego anya. Ote go mfudebele 1 million naira anya for a long time. But kita, I'm a millionaire. Praise the Lord. Diego, intervention, eh? In fact, I see muka wauka, ma maybe do. Ama maybe Marcos. Man, at last, God of intervention, Mecha Mero Weaha. Dima Kochago Yenine, Okochago Yenine Wereko. But a little thing ma add. All room be 9 months ma monwa. Equence Acheribia. Odeka game. Odeka gaheme. Beautiful great lion of intervention. Oh, where the Pechala Mesima that go and deliver like Hebrew women. Oswendo Kucharia. I'm a hot when what they put them now, how do you to the rimbu? Where man am I more than one? So, one day, one of an intervention as far as. Oh, how many years of how many years? 12 years about all this. And I'm going early. Geneva Okabialoka. Nyanga. And Piatan Gong. Nagarala. Anaka. 1 John 5 verse 19 said that the world where you are is under power, controlled by the evil one. Fight your battle. Wake up. Fight your battle. I pray for you today. All your case is expired. Anywhere you are, stand up and start to celebrate your freedom. To be Jesus Yafa, to be Jesus Yafa. To be Jesus Yafa. To be Jesus Yafa. Shout in the name of Jesus. To be Jesus Yafa. Okay, Melu come Elofa. Okay, Melu come Elofa. Aye. Somebody shout Jesus. Hey, Silver Side.